ka isi ede ya otu a ka ọ bụ otu a otu a ka ọ bụ otu a ngwa ndị niile ahụ ụzọ na ndị niile ahụ Ọkafọ ama come closer, let me tell you. Ọ bụrụ na ị na-ede ya otu a fa ọ bụrụkwa na ị na-ede ya otu a fa n'ihi na iwu na-achịkwa asụsụ Igbo kwuru sị kpọmkwem na mgbochi ume adịghị emechi okwu n'asụsụ Igbo n'ihi na ndị Igbo adịghị eme ihe a kpọrọ open syllabic format nke ndị bekee na-eme, ya bụ na ụdị ume nwere ike mechie okwu maọbụ mgbochi ume emechie okwu, mana n'asụsụ Igbo anyị naanị ụdị ume na-emechi okwu n'asụsụ Igbo. Mgbochi ume abụọ adịkwa na-agaka ọnụ n'asụsụ Igbo. Ọ bụ ya mere a ga-enwerịrị ụdị ume na-ekewa mgbochi ume n'ihi na ọ bụ ụdị ume na-enwe ụda n'asụsụ Igbo nke ndị bekee kpọrọ peak of prominence. Ọ dị mma, ọtụtụ ndị ekwuola sị ihe mere na anyị ji etinye ya narị bụ iji gosi na ọ bụ aha mmadụ. Onye gwakwara gị? Onye gwakwara gị? Ihe na-akpọ ụzọ ọ bụghị ụzọ dị mma ka ọ kwesịrị ịbụ n'isi njedebe ya. Ọ dị mma, ọ bụrụ na ị na-edebe ya ụta, biko gbaa ngwa ga-awepụ ya. Ị nọ ihe m na-agwa gị ugbu a na ọ bụ ihe ị kwesịrị ime. Enweghị ihe dị otu a n'asụsụ Igbo dịka iwu na-achịkwa asụsụ Igbo siri dị, usoro okwu nke asụsụ Igbo siri dị. Ama m na o nwere ihe mụtara. Ngwa tụsaa ozi ya ngwa.